come in. Headmaster, my teacher told me that you sent for me. Yes, what did you do this time? ID nothing, Headmaster. But your teacher brought your complaint to me. Headmaster, you see, that my teacher, she gives me lots of hairdache. I don't know if she wants me to leave this school for her. Bịa nwoke m sụọ asụsụ Igbo, aghọtaghị m oyibo ga-acha acha. Onye isi ụlọ akwụkwọ, ya na ị bụ onye Igbo? Ee, abụ m onye Igbo. Ugbu a zaa m ihe m jụrụ gị. Gịnị kpatara iji enye ndị nkụzi m isi ọwụwa n'ụlọ akwụkwọ a? Onye isi ụlọ akwụkwọ, gee m ntị. Ndị nkụzi gị na-enye m nsogbu n'ụlọ akwụkwọ a. Ha anaghị ekwe m ṅụọ mmiri tọgbọ iko. Gịnị ka ndị nkụzi m mere gị? Mere na ha nye gị ntụziaka ị na-ekwe eme ya? Enweghị ụdị mkparị ndị nkụzi gị na-enyebeghị m. Ha na-akpọzi m iti mpataka, iti bọrịbọ, isi ka okpu, nke e mere jụọ oyi. Enwere ụdịrị aha ndị nkụzi gị na-enyebeghị m n'ụlọ akwụkwọ a? Onye isi ụlọ akwụkwọ, gịnị na-atọzi gị ọchị? Mana eziokwu, isi ga-adịkwa nke okpu ndị ọkaiwu. Ị ga-agba mbọ ka ị chigharịa ya ụdị ọzọ. Onye isi ụlọ akwụkwọ, ọ naanị ihe a ka ị nwere ikwu?